na onye mmehie ga-eje ọkụ ala mmụọ. Akwụkwọ nsọ ekwuola onye ezi omume ga-afụ Chukwu anya. Ya mere ka anyị rapụ nụ njọ ma mebe ezi ife ka anyị wee rite uru ma keta oke n'eluigwe. Yes sir, yes sir. Mmagbu n'eziokwu nye mmehie ga-eje ọkụ ala mmụọ n'ikpeazụ ke mara. Mmagbu n'eziokwu nye mmehie ga-eje ọkụ ala mmụọ n'ikpeazụ ke mara. Onye na-ezu ori ga-eje ọkụ ala mmụọ brọda. Onye na-atụ asị ga-eje ọkụ ala mmụọ brọda. Ọkwa ike ga-eje ọkụ ala mmụọ n'ikpeazụ ke mara. Kedu maka onye na-aṅụ igbo ose siga? Akwụna ga-eje ọkụ ala mmụọ n'ikpeazụ ke mara. Iwu nke Chukwu nwanne m, ime iwu nke Chukwu asị enye ezu n'ori, asị enye gba na-amụ ụgha megide mmadụ ịbanye sọpụrụ nne yi na nna yi ka ụbọchị ya wedu anya n'ụwa m. Nye na-eme mma ga-eje n'igwe. Osuori ga-eje ọkụ ala mmụọ n'ikpeazụ. Sia ga-eje ọkụ ala mmụọ n'ikpeazụ ke mara. A na-agwaghị ya nọ. Eziela ka ozi ọma na chọọchị. Zie gị n'ụzọ dị iche iche ma ị chọghị ịnụ. Ebulukwala m bịa na high life ka na-agwa gị na ajọ omume na-eduba ọkụ mmụọ. A na-agwaghị ya nụ. Mmagbu n'eziokwu emeghe ga-eje ọkụ ala mmụọ n'ikpeazụ enugo. Mezi ụzọ ga-emezie, my brother mezi ụzọ ga-emezie, my sister mezi ụzọ ga-emezie, mezi ụzọ ga-emezie, eluigwe dugwu ile. Chief Edwin Ikejiwa Edison Group nwanne mali nwanne ya omemma na Chukwu na afọ mmanya gaba n'ihu. Mmagbu n'eziokwu nye mmehie ga-eje ọkụ ala mmụọ n'ikpeazụ. Sia ga-eje ọkụ ala mmụọ rụọra. Ose igbe a ga-eje ọkụ ala mmụọ n'ikpeazụ. Ọṅụ siga ga-eje ọkụ ala mmụọ. Ọṅụ n'ikpeazụ ke mara. Mmagbu n'eziokwu nye mmehie ga-eje ọkụ ala mmụọ n'ikpeazụ ke mara.
onye si n'ife anyị na-eme nwere isi nya bụrụ isi etinye onwe isi ife ofe ezigbo ọyị m ọkwụ m na Nnewi Ike Asa Limited Ezinwa Owele Dem Nsụka ezigbo mmadụ gaba n'iru na Chukwu ga-akwụ ụgwọ mmapụ n'eziokwu mee ejekwala m n'ikpeazụ kemalụ ozuori akwụna ejekwala m n'ikpeazụ kemalụ kedu maka ọkwa iko ọna mmadụ anị ya n'ike sia n'ikpeazụ kemalụ ịmala iwu nke Chukwu sọpụrụ nna anyị na nne ya anyị nke ụbọchị gị wedu anya esi n'ohi agba na ama ụgha megide mmadụ ibe gị na fancha na-eduba mmadụ ọkụ mmụọ akwụna ejekwala m n'ikpeazụ osigbo ga-eje ọkụ mmụọ n'ikpeazụ sie ejekwala m n'ikpeazụ nke malụ yes Studio Kadino Okoro Street Injinia Obi onye nke anyị kenelu m ndị egwu na mmadụ melu unu ji anyị onu oyibo nwonye oko kenelu m oyibo n'oko kenelu ụmụ oyibo n'ogidi Okechukwu nwolubili aka na-akpọ jita n'ịdị mma Chiedu Nwamekit na-edoji nwanne m eche nwa ma nneni ya oti drums na Nnewi maka ịmara akwa n'ọkwa ike oge eje ọkụ mmụọ ka ịmara mmapụ n'eziokwu mee ejekwala m n'ikpeazụ akwụna ga-ejekwala m broda ozuori ga-ejekwala m broda sie ga-ejekwala m broda nwoke ndị ya kwala m n'ikpeazụ si onye kwala m n'ikpeazụ ayaga kwala m n'ikpeazụ